n'ezie Igbo Ukwu bụ obodo amama na obodo Anambra, obodo pụrụ iche, obodo ji nnukwu mmemme wee mara. N'ezie na kwa afọ ka ha na-eme emume iri ji bụ emume ndị Igbo ji eme ọnụ a na-eme kwa afọ, mana nke afọ a etu Igbo Ukwu ji wee mme nke ha pụrụ iche. Emume iri ji bụ nke ndị Igbo Ukwu ji eme ncheta nke ụbọchị ha nke ha na-eme kwa afọ, mana nke afọ ka ha mere na mkpụrụ ụbọchị 31 ya bụ ọnwa asatọ n'afọ 2013 ka ndị Igbo Ukwu mere emume oriri ji. Na oriri ji nke afọ a ọ pụrụ iche, mana tupu mmemme a ebido, onye eze nke na-achị Igbo Ukwu ya bụ His Royal Majesty Eze Dr. Barrister Martin Nwafọ Eze ya bụ idu nke abụọ na Igbo Ukwu bidoro site na ịbata wee bụrụ onye nke ebuliri elu wee bubata ya n'ọgbọ dịka emume ha si adị. Ma mgbe ebubatara ya, onye eze ọzọ pụrụ iche busokwa ya bata. Mgbe ha batachara, mmemme a bidoro dịka esi eme ya. Ekpọrọ ndị isi oche, ma kpọsara ndị isi oche, onye isi mmemme a bidoro were igwe ji ekwu okwu wee nabata ndị niile bịara maka mmemme a, wee kwukwa okwu maka mmemme a. Chairman of the session. Anybody can look at one. What is the go marker? It will mean I only goes away. What is it? Is an anchor. I have been a connection.
Just want to move it. I don't know about that. I don't know. Chief Emeka Anyoku, CFR, CON, GCPO, Chairman Orient Petroleum Resources PLC, and advisor to the President of the Federal Republic on International Affairs. When you do no question, no can you na mgbede ka akpụcha aka ibe ndị Igbo na-elekwasị anya n'ihe eji wee malụ ndị Igbo. Ibe kwesị ka anyị na-eme ka ibe eji malụ ndị Igbo wee na-aga n'ihu nke wee na-ama na anyị nọ. Agbakọ na Naịjirịa ka ama na ndị Igbo nọ etu ndị obodo ndị ọzọ si wee nọrọ.
Agora, uma é agora. Agora, bem, Well,